Niga Gantia, Adania, or Bonina Gantia, Niga Gayofuma, Niajan Chinqua, Abronangi, Butegonina Chinko, Bruna Teba, Nina Gantia, I'll get Luca on the Progato. Oh, Minekua. Did I go to get Sigidaku? Did I go in? Hello! No, I know somewhere I should sign. I saw you walk out, I'm someone again. Blood! Blood line again, I goody. Ah, then the undermother in my neighbor. The Naniga from neighbor, we've been the Monagafa. Nigga Gantia. Hey, talk about body. Hold on, madam. I got no Monaga. Man, ah, then ya. The man of Fuma. Nigga, what an Ubia Dromuma. Nigga, what are your Fuma? Agent in Chinqua. Money, what if you got an Chinqua? No, I don't mean Hijilata. I don't need Jilata. Ninegantia. Agent Chinqua. Money Benjina Chinqua Droma. Nakanji we change ye boswa. Nakanji we batana Nigeria. We kwado makige boswa. Ubia drum between and the Mayakita. Nakwena defend the qua. Nino ya. Eh, big Mandrea. Manabiga Hoya. We just got to young one like a sheriff. Get Massa at the Pantibata. You don't get goody. Can I catch you? This is here like I can get that China. Who must you begin to container 40 feet container? Give Bulala 40 feet container. Give me an email. I hear Bruno. Necromuna. I like Bruno. Give Bruno 40 feet container. Let him anyway. Wow. You baby Lotta. You never see Adania. Nambaka Webata. Abro Nambaka Chacha. Wezbuti Fedempa. Inji Webata. Ninegantia. Obro na Chinqua. Wezbuta Ward Windy na Chinqua. Ejiwe bomb master duka. No Kurundi Bona Chinqua. Fony Jaka Quapo Madanya. Ninegantia. We fed na plan keta. Obu no Wesia. Funa Wokebu billionaire. Fia with Tanagia. Anamachi mepe Kung Fu house weber. Mepe Kung Fu. Bagana Piroba. Ninegantia. Na actually me academy eba. Namu Kung Fu. Ni mama da Kung Fu. Nea. Hey. Na pe funka kita. Nka na bo Kung Fu. Ni na fia. La karikacho. Discipline. Ela hijrulo. Adania. Adani makwasha utuka adani guzogini huwa. Him jilo kagem bako Kung Fu. Kung Fu jamen no. It's like the Kung Fu jamen you the food. Ni makwego le Kung Fu again. Ka tell me hijrulo ma wo ya mo na geri kata nwa ngai. Makwanya wo. Kele gele mo nga metu no ma daughter ga burial o taka m na aba. Nwannem na blood, nwannem na blood. Karikacho nwannem longa. Makwanya wo ta na ri upan. Gehum na burial o ta. Ngam na gere okuke ndo mata. Chekwa ka ngba gị ana ebekwa na enye m na beria ha na-ebi m otu nnọma mkpụrụ aka mbụrụ ụmụada ịbụ ihe ndị bụ ebu mana enwere iwu adanne a na ọkwa eche nna di gị ji ezigbote ego a ka ihe iji na-agazi na adọrọ anụ ya konstitushọn n'ọrụ ụmụada ha konstitushọn n'ọrụ ụmụada ọwụdakụrụ ka ngwakwa gị agwa gị na gị ga-apụrụ ịtụ ugbo enwe ife mmere gị a enwere ife na-esere m na gị na abụọ adanne inwere Kung Fu a adanne inwere Kung Fu a ị na-aga ntị a ihe ndị njiri ka iji wee buru nnukwu akpa enwe ife nji wee lụọ a agbamaka wee lọta atọkwara gị ata atakwa m ụmụachi ihe mụ na gị ga-apụrụ ikpe ana m elekwa anya n'ihu adanne a na-eme anya kịta ịfụ na na-eje na-enwe ebe na-eje a na ana m eje ka nchọ empty land a ebe m ga-emepe Kung Fu grand a na-ekwu Kung Fu mụ na gị ga-apụrụ ikpe mmadụ onye adanne na gwa nka apụrụ ya n'ịga gachị a adanne a n'ịga gachị ọfụma ọ bụrụ na China ka gwara m ụdị okwu a mmebi ezigbote ife a n'ịga gachị a eji m ọgụ ịtọ wee bata ọgụ ịtọ nji wee bata ofu ife a na-akpọ ya bụ Kung Fu a ofu bụ Tai Chi a enwezi nke mgbe wee bata ife a na-akpọ ya bụ duka
Enwere m duka duka. Maka ya ka m ga-akụgụ ugbu a. Ya ka m ga-akụgụ ugbu a. Ya ka m ga-akụgụ ugbu a. Ya ka m ga. Adanne no deka prayer. Adanne cho kai prayer. Ne ga fun ke toro bia tia. Ne ga fun ke toro bia tia. Adanne. Ne ma ko ni na che bo do. Adanne. E ga go China mbo a. E nwo ki siwe na eweli ukwu a. Ne ma kwifa na bonka. Na bu ko seti a. Wanu so kita. Bayaka na Chineke kubo. Bayaka na. Duka. Bayaka. Eti lo no ku a. Mi ga ameti an. Adanne na chomo ku eba. Ameti ndam na. Adanne na chomo ku eba. Ke ifo ju ku si me eba. Adanne m ke chire ko mi. Duka. O parere confirm ma. O ne siranya we paria confirm ma. Paria tai chi ma. We pari ku duka ma. Para duka ma. E wo pari nyere onwe go. Iwo mkpari nyere ezinụlọ nna m. Iwo mkpari nyere ego niile anyị tụfuru ji kpọpụ ga China. Iwo mkpari nyere Adanne m na-ebutere m nte ebutere m ile. Nika gantia. Na kwefu duka ọ kparịrị. Duka bụ awọd enyere m enye a. Ife ji ya ka ejiwe na-akpọ Master Duka. Ị ga-anụ na tiria. Maka Chineke kere m na gị na-awọ. Ma mụ na Adanne eti ide aka kọọ gị tiria. Kọọ nkụcha gị tiria ma jọọ gị ajajajaja. Wọchị ya kịta. Ma agụghị m na wọchị ya kịta. Ọgwụgwọ kịta. Enwego m ọkọ ọfụrụ kịta. Amụtago m nke ọfụrụ a. Wọchị ya. Ledenego. Nna mpụta m tiri m otu. Adanne chere gala m agwago. Nwaanyị m na-eji eto ọnụ. Adanne na-arịda bọọsụ. Adanne worldwide. Onye isi ụmụada. Ihe awọ Ada na-eri ukwu anụ. My betrothed and betrothed. Adanne m. Nwaanyị ga-eberi ala nga anụ ụgbọ akasa n'ụlọ nne. Enwedị beri ala ọ gara na-ada ebula. Nwoke asa ga-eli na Friday ebulatara. Enweghị ike ili ewuta Adanne. Anụ niile a ga-ebulalo. Ya ka ebula nga die. Ya were trela bulalo oke mọ. Adanne abụ anụ. Ka ileta Adanne m. Adanne m na-ada eji egwu. My only betrothed sister. Ada na-eri ukwu anụ. Ada nwe ezi. Ada ọ ga-awa ga-ahụ ya nwede ozu a ga-eli n'ala na hụ ebe niile ebe alọrọ ya. Ụmụ ada niile ya nwawa onye isi. Ka ya na-aga anata right. Ka ya nwere right kọlek ụtọ. Ada na-awọ gabere ya lote. Hụ nga obu a na-abịazi ụmụnna ya. O bulala di ya ebutere di ọkwara nne ya mara sị na m nwere Senior brother. Ni na-egekwa onwe gị ntị a. O butere gị anụ gị taa. O wetere gị anụ gị taa. Anụ ekere na bere ala. Ka ị na-ata. Mgbe isichi nke lọta, ole ka ị butere? N'iga ntị a. Egesiere m ntị. Ị na-akwa m okwu etikwa ya. A ma-eti ya N'ichi ime ife m ga-eme kịta. Gịnị ka ị ga-eme? N'ichi ife m ga-eme kịta. Gịnị ka ị ga-eme? Ị ga-anyụ anwụ? Ọ bụ n'ichi ife m ga-eme kịta. Tigodi Etile m. Biasa dia. Osu la tanya. Sino brother biasa dia. Adanne suika kita. Sino brother biasa dia. Chore bom tege ni musa do. Ni le wele mu kwelu a. Ko na wele ku melu a. Adanne ni me. Nye. Adanne ni kama mama. Iwo nkatara. Mika aba na amụrụ ọkpọ. Mika aba na amụrụ ọkpọ. Ihe ejiri taa anyị ebe akwa ọfịrịma. Loyi akpụ gị riri ngịrị kpara ike. Akpụ agụrụ ya n'egwu. Onye akpụ obi riri ngịrị kpara ike. Akpụ. Try me. Ka ịmara na onye na-eri ọchịchịra na onye na-eri akpa iwudo otu onye. Fiam. Aka nke a bụ duka. Ọ dị ihe ga-eme m. Aka nke a wụ 1 below 7 akpụs. Ị ga-eburu akpụ apụ ngụ. Iwu idiot. Adanne ọbịla. Try ya nke gị. Mme gị ime. Ọ wago nwaanyị ka ewu. Ka ị gbaga wee egwu chọọchị. Ka Adanne m si gị taa. Nne m gwa. Oke nwaanyị. Yes. Ị na-awụ nwoke. Ịgbalị ala gị ike gị ha. Jijiri m ihe. Ka eji oche akọ. Ndị mgba na-eme. Babaka. M nwere nka.
nka gị ya na-ekwu maka Chineke m abụbụrụ isi ogologo na ibu ka ọ bụ na ị chọrọ ife ife ga-eme gị kịta krọs ebe a ele ebe ọ Mike. krọs ebe a kịta ihe awụdo Cross ebe a kịta. oche ka m bụ ebudo m cross ebe a ka ị ga-afụ nke tọrọ Chinelo onye ọbụla karị ya cross enweghị m ike cross krọs gị ebe a kịta Opera wench. Move. na ebe a ka ị gafee ya Move. Opera wench. yes